highlifeng.com. Egwu nnetili odogwu Ebuka Henry Egbueri ọzọ pụrụ ili ego n'uru ala ọga ndị ọga ekene onye Chimelueze ga-abụlili Igbo onye Chimelueze ga-abụlili ọzọ pụrụ ili ego onye ọma n'uru ala Chukwu emego gbageze onye Chimelueze ga-abụlili Igbo onye Chimelueze ga-abụlili ọzọ pụrụ ili ego onye ọma n'uru ala Chukwu emego gbageze onye Chimelueze eze ka onye abụọ analacha ụwa n'ike agala n'ụwa nwayọọ ka ojeje egwu mụ na-etili odogwu ọgaranya mbije mbije onye ọbụla ga-abụ eze onye si n'obi ogbenye wepụta Jizọs Kraịst o si n'obi ogbenye pụta n'ụwa ọ bụ nwa kapịnta mana o mesị bụrụ onye nzọpụta egwu nnetili odogwu Ebuka Henry Egbueri nwa m n'uru ala ozu akọnike isi eje ozu akọnike dị n'uru ala nke dị n'Imo steeti Nigeria ka m na-ekwunu onye omeleze ṅụlịa Ebuka mụ na kọlụnụ amụghị ya na be Chief Gabriel Egbueri ya na lọlọ ya Stella nwanyị ọma afọ mụlọ ọmụmụ nne amụrụ odogwu na March 15 ọkwa ụbọchị amụrụ odogwu oge amụrụ Mesaya ndị uru a na-abịagonu ọnwa na-etili ọla ọzụlụ ụmụ ogbenye ọnụ mekene ya onye Chimelueze ga-abụlili Igbo onye Chimelueze ga-abụlili ọzọ pụrụ ili ego onye ọma n'uru ala Chukwu emego gbageze onye Chimelueze ga-abụlili Igbo onye Chimelueze ga-abụlili ọzọ pụrụ ili ego onye ọma n'uru ala Chukwu emego gbageze amụrụ odogwu ka esi amụ nwa n'ụwa fa wezu odogwu wee tolibe odogwu wee tobe pati ya na skulu ọgụ na primary school awada primary school ọgụ ebe dunye n'odogwu ọgụ bala primary gosi ya
o mere ọfụma na praịmarị o wee banye sekọndịrị ọ gụrụ na Union Secondary School nke dị n'Ọnịcha do ọkwa ebe odogwu gụlagụ odogwu wee gụsịa onwere ọzọ ego ga-eji gaa n'ilu onwere ọzọ ego ga-eji dunye odogwu ọgaba n'ilu odogwu wee bebe odogwu mesi bụla akpa n'arọ 2017 ka ọ gbagolo Ghana ijego n'osiri ike wee jee ruo na Ghana wee nweta ọlụ na kọmpani ọlụba lọlụ dịka ọlụ ekwela omume odogwu wee kwaba lele nata o mesi na chi ya ta Naijiria wee gbakube Chukwu Olisa gọzie akala aka m Chukwu Olisa gọzie akala aka m Chukwu gọzie akala aka m ji ụwa kọcha ake Chukwu Olisa gọzie akala aka m eme nwa ka emeli ibe ya n'ụwa obi adịghị mma Chukwu Olisa gọzie akala aka m ya wee bata na Lagos ya wee gbaba mbọ obi n'igwe wee gọzie odogwu tata na nwata etogo o mesịrị nwee kọmpani ka a na-akpọ Amaka Business Ventures o ji Japanese pasi eme ọkwa ifodogwu nwe o ji radiator eme ọgọ o ji fan eme ọgọ o ji accessories eme ọgọ ịchọba Japanese pass kwa bodogwu ọ bụ onye apị importer all kinds of Japanese pass kwanye aka m na-ekwu Amaka Ventures ọzọ pụrụ ili ego odogwu ọzọ pụrụ ili ego onye ọzọ pụrụ ili ego ọzọ pụrụ ili ego ọzọ pụrụ ili ego oji Japanese pass eme ọkọ ịchọba radiator chọba Amaka Business nnọọ ya emerụ gị ihe oji radiator eme ọkọ oji fan eme ọkọ oji Japanese accessories ọzọ pụrụ ili eme ọkọ ọzọ pụrụ ili ego ọzọ pụrụ ili ego mụ na kolonu ife ọ na-eme n'obodo anyị elika ife ọ na-eme n'obodo anyị na ọkakwa nkolo obere nwa bụ Jelike n'ikolobia ndị onye n'aka kalịla kalị ndị ọkpọpụrụ ka ọkpakuo ọga ndị ọga Mesaya ndị uru ana mmiri na-ezoro ala odogwu uru a na-enweghị onye nzọpụta n'ụwa ọzọ pụrụ ili ego ịbụ onye nzọpụta uru ala na-enwe aṅụli onye Chimelueze ga-abụlili Igbo onye Chimelueze ga-abụlili ọzọ pụrụ ili ego onye ọma nụrụ Chukwu emego ọkwa ga-eze onye Chimelueze ga-abụlili Highlife.com Igbo onye Chimelueze ga-abụlili ọzọ pụrụ ili ego onye ọma nụrụ Chukwu emego ọkwa ga-eze ọzọ pụrụ ili ego kwụsị m uke n'ebe nwanne yi nwanne fọlọ n'anya onye kacha Egbueri akụ na-achụ ndị ilo akụ na-achụ ndị ilo ọra m onye ego gị bịa kene
ọlama onu mekene yi ọlama onye ego ọlama onye ego akụ na-achụ ndị lọsọ akụ na-achụ ndị lo otinye ego eme ọgọ ọlama onye ego nwanne ọzọ pụlili ego ọlama onye ego akụ na-achụ ndị lo pẹsẹ. ebulu mi gbana buru ana ka mụ kene Dangote uru ana jide bube onye ka mụ na-ekwu ofu nwa mụsili gbegbe ọgaranya na-esi na Chukwu Ichechibike Collins ọhịa agbalodogwu ọbịa fulu ego China onye uru ana akụ gị n'ụwa kaligo ndị ilo onye ego bịa keneni ọbịa fulu ego kenelu m ụlọlọ gị ugosi mba ka mụ na-ekwu n'okwu ye Chisom Cynthia Chigozie ọhịa lọlọbịa fulu ego odozi akụ nwanyị ọmụnụ mekene yi ọ ga-adịlu mma ọfịa fulu ego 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 ezo mọgọ ekele dị gbalụyi ọgọ ka imelu dị m mma nke ihe eme ka gaka oji ụgbọ na-eme ọgọ oji mesi na-eme ọgọ ọfịa fulu ego ndị ilu ọnụ ụlọ ka nkwuo ndị tụlụ na akwụkwọ kalịla kalị ọga fulu ego weso na memba uru nwanne Fesi Club of Nigeria ọfịa onye ego ọfịa n'Igadio ọ bụ nya bụ CEO Grand Global Electrical oji na-eje mọgọ oji n'ụlọ mọgọ ihe mekwela imo onye ego China odogwu ọzọ pụrụ ili ego ọkwa isi m kenọyi gị Ọgọchukwu Valentine Ejidike CEO Valisco Oil and Gas ofu nwabeledu jide bube Valisco onye ego Valisco onye ego Valisco onye ego Valisco onye ego Oil and Gas ọsọ pụrụ ili ego si keneyi eze dịka nwanne Valisco onye ego ofu nwanne obenedu Valisco ofu nwanne obenedu ọzọ pụlili ego kwisi m kene ndị oyi gị Ifeanyi Eze Nani Boy the youngest importer ọzọ pụlusi m kene yi onye n'ugwu jide bube youngest importer ya adịghị gị mma ezigbo oyi ka nwanne onu mụ na-ekene naanị onye ego youngest importer nwa nnukwu jide bube youngest importer ekene ọzọ bụlusi nkene yi onani
n'ala bọrọ ifite ka ndị eke n'ofu nwa ifite jide oke ebube onye ka m na-ekwu onye bụ chi ya n'iru Master P CEO Victory's Barbing Saloon Master P ọzọpụlụ na-ekwili gị ofu nwa ifite jide ebube na ya dele gị mma Master P onye ọma n'Ọlifite Master P onye ọma n'Ọlifite Victory Barbing Saloon onye ego onye ọma n'Ọlifite Master P ọzọ pụrụ ili ego onye zọ ya dịrị gị mma nnukwu mmadụ nnukwu alụsị ọgaranya na-esi na chi abụ onye ya emelu ebele onye ahụ ka ya emelu ezigbo mmadụ nụrụ a na-ekene nnọọ ya dịrị gị mma ọzọ pụrụ ili ego ndị nyere aka kalịla kalị aga m ekwudoleghara ibe ya anyị na-ekwuli gị obodo anyị niile na-ewelili gị aka nụ ife anyị na-ekwu bụ maka ọlụ ọma gị Chukwu Olisa ya gọziela anyị gị nọ ya dịrị gị mma ọzọ pụrụ ili ego ego gị bụ ego fụrụ anya dọla ego tie mata ego ti ya nala ewuzi New Testament ọkụ ife anyị na-ekwu ọzọ pụrụ onye ego ọzọ pụrụ ile ego